Igbo gị bụ onye ma na-ege m ntị n'ọnụ ya gaziri gị n'ụbọchị nke tata biko. Ya ji maka ya wee bịa bụ maka nwanne anyị nwoke bụ Eke Hit si na ama ndị wuzi nka. O wee pụtasị ka ọ challenge Ozo Monte. N'ihe niile ọ na-eme n'ọbụla ọgwụ ka ọ na-agwọ. That's no fake. Na ọ sị na ihe ọ na-eme ihe anọ ka ezafịa na dibịa n'eziokwu ka ọ na-eme and na ọ bụghị fake. Ya tụpụrụ ya challenge ịghọta mana ka anyị gee ya ntị n'onu wee nụ ihe o kwuru because n'ihe adịrọ m mma n'ọnụ ọka mmanụ nụrụ from Eke Hit maka n'ọnụ ya ka ọ ga-adị mma. Ngwanụ watch and video chefukwana ikilike like button, share, comment ma subscribe is very important. Click that subscription button ka subscribe ọlụ ngwa nenezie video anọ. Onye mbere ka ngwa okwu abụ onye a na-akpọ Ozo Monte. Aka mbere ka ngwa okwu a. Nwesa before ngwa okwu a. Mmara aka ikpọ my phone number ka ndị ga-ejiri ma nọmba wee jide maka ndị mmadụ na-ejizi nọmba Eke Hit egwu wayo. Ma n'ezie dibịa. Ọ bụrụ na iji igba Eke Hit na phone ikpọ m na 081 66 92 3844. Ozo Monte. Ga-eji ka ngwa ọ bụrụ na nwatakịrị elu heru wara ọgọdọ iko buru oburu ma ọgọdọ ọwa n'ukwu. Ma n'ezie dibịa. Nwata erugwa eruju ihe gburu nna ya wee ya n'ike. Gee m ntị Ozo Monte ị ka dịkwa too small etinyere Eke Hit ọnụ n'okwu maka na nwere ihe mmemme ya abụọ na mma asụkpu ga-amụ n'ime nwoke ọzọ na-arara gị nwunye ozi adị and mụsọ bụrụ na kpụ n'ime ime ọnụ ọmụnwa mere gị ya. Na bifo nkwu okwu a uru ya gee ntị gụrụ n'vidio Ozo Monte mere ọnwa eziokwu ka nkwuo gee ntị. Nke ọbụla nwụlọ ọkụ ịma na diabetic doctor n'osoro ife a na-eme na onwere ife ana obụrụ content creator mana nke ọbụla nwere mmiri ya na-agba n'elu ya ọ bụ na o nwụrụ ọkụ na mmadụ ọda person bụ content creator na ọnwa ha ọgwụ kwuru ya. Mana before mbido mma akpọgoro ife na-emere abaga na ife si anya gbogotebe kpọkụ onye a na-esi ideji ogwu si ya na mmụrụ nwoke obiara da abaga na makpa okwu unu kpọọ n'oliobu mmụọ ya ga-aba na ohie agụ kpagharịba oliobu gbagotekwa na nna akpụrụ n'obi adada abaga na akpụrụ Ara abaga na gbagotebe anyị ga-ebido na atụfuru oge anyị ga-ebido ozugbo onye nke izizi na-agalụ Ogbuefi akwa okutụwara aki na ọba dekwa na onwere ife dị na ndị ha nke dekwa na nsecha ya esecha na onwere ife dị akwụ na afịa na ngedobi ya na ozugbo kede ngedobi ya setịa igwe ndobi ya this white tank na agalụ for akwa okutụwara aki na ọba nke a na akwụnụfụrụ onwere ihe dị ya akwụnụfụrụ ya onwere ife dị akwụnụfụrụ ya ka a na-agalụ Eke Hit kata ọgwụ iyi ka iyi ude ya na-eri ozu na nke ikpeazụ nke a na-agalụ ya. Denu this third one na akwụnụfụrụ ya na onwere ihe dị ya nke anụnwa na-agalụ mmiri ewu ilo ọkalụ apụ alụsị na-eje ụka abi oke ụlọ na omume ebe ihe anọ mmiri ka ọwụrụ kelezi na ọnwa okwu fuelu ka ngwụkwụ ya nkụ na webere igwe nọ mmiri ka ọwụ akwụrụfu nọ mmiri asị na ọkụ aka ose adadịkwana mma n'anya na ntụpụ nwa ya adịrọ mma n'ọgba ata olukwa dị n'omume anyị wee na-asị ka anyị na-ede ma na akwa okwu tiwara aki onye ọbara tiri dibịa ma odibịa ka ọ bụ content creator ọ bụrụ na akwa okwu tiwara aki na ọba na odibịa ka ọ bụ biko zụọ na anwụrụ mụrụ ọkụ zụọ anwụrụ mụrụ ọkụ na ọ bụrụ akwa okwu tiwara aki na ọba na odibịa ka ọ na-eme akwa okwu dibịa ị na-esinakwu ya akwa okwu dibịa mmụọ na-apụ apụ mmụọ na-apụ apụ ọ bụ na Eke Hit nkata ọgwụ iyi ka iyi ude na-eri ozu na nke ikpeazụ a ọ bụ na o nwere ife
nwe na ọkụ ka ụwa niile fụ ya na mmanụ ụwa niile dị vidio na-agaga global inweta vidio na-atụsị ya ọ bụ na eche hit na o nwere ife ana ọ bụrụ content creator ya nwuo ọkụ ka ife ya n'anya ya nwuo ọkụ ka ife ya na ife emebie ikwesịrị ndị ka ndị mmadụ bụ ife emebie no nwere ife hey ara amara aka nwere ife mmadụ bịara na abaga na mmụọ na-apụ ka ahụ nwere ife anyị nwere ekwu n'isi mmiri enwe ilo ọkala akụ anyị na-ajụ na sita mmiri enwe ilo ọkala akụ ma odibịa ka ọ bụ ka content creator ka ọ bụ na Facebook ọ bụ na content creator ka mmiri enwe ilo bụ biko nụ gosi na ihe ebe ka anyị fụ n'anya ọ bụrụ odibịa ka ọ nye nwụọ ọkụ ọ bụrụ odibịa nye nwụ n'ọkụ ngwa anyị na-agịrịsi mmiri enwe ilo ọkala akụ odibịa mmiri enwe ilo ọkala akụ dibịa mmụọ dị bịa ikpeazụ a abụsị agọrọ Chukwu Ozo Monte achọrọ ka ngosi gị na ihe anyị mere abụọ ọgwụ amansi abụrụ ọgwụ a na-eri ya na akwa Ọkịja iji promote akwa ọkọ tigburu akị n'ọba ipromote akwa ọkọ tigburu akị n'ọba ichi promote mmiri enwe ilo ipromote mmiri enwe ilo eji na-eke ite promote mmadụ isogodi promote n'ụlọ ndị chọrọ ka igwu okwu gbasara eke ite ma ọ wute akwa ọkọ ma ọ wute mmiri enwe ilo asị dibịa ama ama na trend online now biko mee ya n'ụzọ kwụ ọtọ maka na ime ya nke n'ihi ekwute onye nke a ka i were bunye onye nke a ị maa na mmasị bụ mkpụrụ amụ n'ime gaa mụ mgbacha gị okwu a ije duo ya ndị dibịa ma ọgwụ ọfụma ihe eji asụkpụ mmadụ mkpụrụ amụ n'ime ebu oke ejuna idebe oke ejuna na ịrapịa ọ na-arị iwere mma kọtụ ya n'ike nke a sụkpụrụ n'ime nọmba 1 nọmba 2 mbe nwabere mbe idebe ya na ọ na-arị ịkọtụ ya isi nke a sụkpụrụ n'ime nọmba 3 tekentị ụlọ apụ na-arị n'ụlọ itizie ya otukwuru ewu uzie na ụzọ ihe na-abụ na ịtọ ma ya akpa afa maka ndị mmadụ bụ ọgwụ ọjọọ ka a na-aka amụta Ozo Monte nwere ya wute ofu mkpụrụ ose ọjị ṅụọ ya rụọ were picha uti ya kedu ya jee n'osisi ọjị kudo ya dịbụrịkwa ma ụwụla nwaanyị ọzọ n'ụwa ka m kwụsị ime dibịa ntị mma asụkpụ bụ mkpụrụ amụ n'ime mụrụ ọ bụrụ na ị na-ekpeti ya onwe ru asụrụ nga ekwu na abatụ eke hit ị na-ekwu asụrụ nga ejire mme content creator asụrụ nga post na ya page mmanụ ejire m promote mmadụ I don't like it ijire weta ntị weta mmiri gbaa n'ala wee sịrị eke hit na abụ na onye nke ya nwụrụ ọkụ bụ onye bụ dibịa onye nke ya ji enwu ha ọkụ bụ content creator nke ndị ọzọ nwụrụ ọkụ nke eke hit enwụrụ ọkụ asị content creator ọ bụ ọkwa eziokwu ngwa na a chọrọ ka m gosi gị na ihe ahụ ị mere abụrụ ọgwụ na-eme ụmụ akpa afa nna na nkịtị ka ngosi ụmụ abụrụ ọgwụ mere ihe abụọ amasị abụrụ ọgwụ ojukwu ezigbo mmiri sef eme Ozo Monte ihe abụ white hanky as you said ọ bụrụ ọgwụ amasị abụrụ ọgwụ ihe mere abụrụ ọgwụ ụlọ jisiri eji abụrụ ọgwụ eme ndị mmadụ abrakata aba na ihe a na-abụrụ ọgwụ ihe a white hanky na ene efuru ya ọ bụrụ ọgwụ na ka nwụsakwa ya na efuru ya na ọ bụrụ ọgwụ efuru na ka agba ebe wọta ijikwu ezigbo mmiri epromotu agba na ọ bụ nọses wọta efuru na ka ebe wọta ịgbasara mmiri na onwu ọkụ ọ dị ụka igbu dibịa ngwa na kwa na ka aka onwe ọkụ na aka efuru na ngere nwa na ya ka mmụọ ya n'ihu gị na ya ka mmụọ ya kpọ efuru ya ọgbụgọ m ya efuru mmiri na ka ngwo ya nwoke ka efuru ọgwụ ezi ka mmekwa ya mere ka efuru ọ bụrụ ọgwụ dibịa efuru ya iji promote mmadụ chọọ ezigbo ihe ejiri ihe ji enweghị isi na promote ihe mere abụrụ ọgwụ amasị ihe abụ ihe ụmụaka na-agụ akwụkwọ ụmụaka na-etisi egwu maka ji emechi ụlọ akpa ya ka iji bịa n'ihu ndị mmadụ wee promotuo si onwe ọgwụ nke mgbe na ebe a ndị be gị gee ntị ọ bụrụ na Ozo Monte na famili ya niile ya nwụ from next year tinye na ha ya adị ndụ ba new year ihe a nwụrụ ọkụ
ma nne gị ma nna gị ma nwunye gị ma ụmụ gị maka ọgwụ atụrụ m okwu ọ gị gbara m afa ọ bụrụ na ha ka ga-anwụ na-esi ihe a na-abaghị ha nwụrụ ọkụ ọ bụrụ na ha ga-adị ndụ not this 25 no 26 o not this year I will menye unu grace ka this year ga no upper year ha ga na-anwụ otu ha ga na-anwụ otu until the better and approach ọ bụrụ na ha ga na-anwụ ndị anyị wee mịa wee sị na mbụ content creator ọ bụrụ na ha ga-anwụ next year ya 2026 ya nwụrụ ọkụ ọ bụrụ na ha ya anwụ ya enwụrụ ọkụ mgbe na anya karịa ma onye ọkụ na-arụ mere ị ka dị too small ị wetara eke hit ọnụ ị ka pere mpe ndị ka tụrụ n'afọ ị wetara m ọnụ ị ka dị too small ị wetara m ọnụ mana ọnụ nwa bụ ndị na-eme Facebook asị a nga promote na eke hit asị a nga eji na mme content creator asị a nga eji na mkwu okwu ọnụ maka ị ga-eji ma ọnụ ọmụ nwa bụ eke na ọkụkịta na-ekwu nkata ọgwụ iyi ike iyi ụdịrị na-eri otu na nke ikpeazụ a arụsị agụ ọrọ chukwu ọ takwa ntị ga-amụta ka mgba nke bụ eziokwu na-ege ntị o nwere ihe ga-eme nne gị ma ọ mee nna gị ma ọ mee nwunye gị ma ọ mee ụmụ gị okwu ahụ kwuru kịta bụ ntu a ka ọ dị mana nke dị very very careful asịrọ nga post na eke hit asịrọ nga ekwuru maka eke hit mana iche ikwuru maka eke hit nwanna kwuo nke dị mma ana m afụ gị n'Ọkịja ọfụma mma afụba gị n'Ọkịja afụ na gị na aka akwụ ugo n'Ọkịja na-ege m ntị ọ dịkwa ha mma mmadụ ngịnị nwanụ mmadụ ịgbacha ụnwa achọ okwu na ụka ịchọ promote dibịa promote dibịa ịchọ ikwu agbatụ eke hit kwuo nke dị mma tụọ were eke hit mee content creator ma don't bring me down to promote other dibias ndị anyị na-akụkọ promote and have been promoted already so I'm going to be a problem ịtara ya ọzọ ụdịka ihe mere by magic a and ebe a si wute nwa bụ na ihe ka anyị na-ekwu a na-asị ka stop onye ndị be anyị ji dibịa egwu ndị mmadụ wayo o ji eme abarakata akpa onye na-eme ndị mmadụ ikoreji ka a na-emekwa ihe anyị mere kịta na kedu ihe na-eme ndị mmadụ ikoreju iwetara ha ka ịgba ya mmiri onwuru ọgwụ izit ọgwụ ka ọ bụ ya ga na-akụziri mmadụ ka esi agba ezigbo ọgwụ ị na-akụziri ndị mmadụ ka esi agba ha nke mmiri onwuru ọkụ that's not yet to stop ihe a bụrụ ọgwụ a na-ere ya na nkwọ Ọkịja nke nu ijide 500 naira you can buy it so stop ya emekwara ihe ọzọ esiri nwere ị na-akpa agwụ be nna agụ agwụ abagana nke a ama bagana ya ndị agwụ be nna agụ na-asụpọtụ oge na-eme ha nke ọ na-enwere ọkụ by magic a na-ekwu na ndị ụka na-eje ya eme abarakata akpa ịtọkwụzi ka iwu gị bụdokwa ya on na echi kịta na ndị dibịa ebido ime abarakata akpa ụfọdụ kịta ndị ebe na-ego afụrụ m onye nke were akwụkwọ tii na bọs tọn onye ọ bụrụ ego a na-asị na ihe a bụrụ ọgwụ is just an uchuchukwu eme ọ bụrụ ọgwụ sef the more you look the less you see ihe a bụ ihe arụrụ arụ mmanụ something ka ọ bụ stop on ya ka anyị na-eme n'omenala be anyị ka anyị believe in our tradition ka anyị believe na be anyị nwere ihe and ka anyị na-akụziri ndị mmadụ ezigbo ihe Ozo Monte ihe eji asụkpu amụ mmadụ n'ime akarịkpa ha nju na oke obere mbe tike nche ụlọ etupụrụ ewu ozie hapụzie ndị ọzọ asụkpu oge ahụ n'ime utu ga-akwụdebe ọtọ complete ọ bụrụ ka eje ka abịa iwerezie nke a mara mgbe eke hit nwere ọgwụ eziokwu ọgwụ abịa n'ọgwụ ọjọọ a na-agwọ ịgwakwa ihe agụ eke hit anyị na-atọ ka wepụnata aka n'ihe ọjọọ anyị ya na-egosi ya na-agba ndị mmadụ bụ ka anyị sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ maka na ndị anyị na-eme ihe ọjọọ bụ ya tọrọ human being so every native doctors need to quit from evil doers ha na-eme ka anyị na-akụziri ndị mmadụ ezigbo ụzọ ka anyị na-akụziri ndị mmadụ ka esi efe mmụọ ka anyị na-akụziri ndị mmadụ ka esi efe arụsị ka anyị na-akụziri ndị mmadụ ka esi aga arụsị ka anyị na-akụziri ndị mmadụ mmiri nọfụ eke ọ bụrụ ndị ya biko taa
kedu ihe ke minuru, kedu ihe ọrịa minuru, kedu ihe afọ minuru, kedu ihe nkwọ minuru, ha sịghị n'ọba ahịa. Mana ị gaa na Hindus ịghọta ihe o minuru. Demoto onye ọbụla is very careful. Sadisi na-eweta ụmụ mmachi ike na social media ọdọrọ mma. Sadisi na-ekwu against our tradition, and ndị ọbụ believe in tradition adịghị na-eje aka ha ebe they self expose. Ozo Monte were ebunu yechi. Aburu nka abere back am na be the drag. I don't call here to drag you, and I even come to promote you more. I can promote you more, but be very careful. Each time you promote to hit, promote well or be the mama. Don't bring somebody down to lay somebody people's up. In that year now 2 years up have already been laced up already. It's not good. Mother dear may you see to a mark and no be a so broke here. Okwaya beba. Abena muna na be se challenge your why. Makeka prempe. Unfo all you go brew. Ana me kuka. Come on, very careful. If you promote to a hit, promote where no to the mama. On get onya. Puogu makeke hit. Putana social media no see na hit bu onya wayo. Mmakara kia. Putana Facebook see na mu buru mari wayo. See na mu na promote 20 billion. Mmakara kia. Oya ka be kanga faila. Also again mani na-ekwu ogbasi mwa mani hi na-ekwu ogbasi mana ka ibesi bring ya kpata dibe na atọ si na onye abdibi onye adibi onye nke abụ content creator okwu afọ na modoro mma na stop boy don't do it again maka ime ya ọzọ nsogbu oge amụ n'ime nwoke ọzọ aba na ara gị nwunye gị mgbe asị mma ntị ọdịkwa ọ bụrụ na ike igbe ka yi dị na phone ịkpọ mụ na 081 66 92 38 44 under 4 days guarantee. Ngwotara ọgwụ ma ọ karịa 4 days ma ọ bụrụ na ọrụ come and take your money back. Onwebe edibe na-ekwu udo ogwe abụrụ eke hit, and ana m egwu ya with full confidence. Onye bụ oji mmadụ ifo ngwọrọ mmadụ ọgwụ mbụrụ ụzọ gba afa mana ma agwọrọ gị ọgwụ a ma ọ ya ele mana ma nwere ihe na-egbochiri gị ụzọ mana ma nwere mmụọ na-anaghị nri. Ọ bụrụ na ọ nwere mmụọ na-anaghị nri anyị edozie mmụọ afọ ọ dị mma ọ na bụ agwọrọ gị ọgwụ ọ bụrụ ihe anyị chọrọ ka ị ya afụ. Eke hit na ya guarantee under 4 days. Ọ bụrụ na ị na-atụ eke hit, you can come with your lawyer. Ede sign ya sign na ngwọcha ọgwụ a na ọ bụrụ na ọrụ ha ọrụ, then I will refund you your money back. Mana ngwọ ya ọrụ egwu ọwa na eke hit bụrụ ọgwụ na ọrụ ọ under 4 days guarantee dọtọ. Ọgwụ maka m na-agwọ n'ihi na azụ ya na ahịa na-azụ ekwa oge mma gwọrọ ọgwụ na-aga mana ebe ahụ bụ ụgwọ ị ka na ya ebe arahụla mma gwọrọ ọgwụ dị iche new ọ bụrụ nke ya bụ oru echi na-agbagharị ndụ gasịrọ mma gwọrọ ọgwụ ị ga-eji nwayọ na-eri ego chi nyere ego maka ebe eji were egwu ya bụ na nnọta bidara gburugburu anyị mba ya bụrụ ohu na they need to pay for what they did na ihe aka na-akwụ obe interest mgbe akwụkwọ kapital anyị ga-ama onye ọbụla were ebidoro ihe ya na-agba ndị mmadụ ebo ka anyị na-akụziri ndị mmadụ nke dị mma ha bụ na-akụziri ndị mmadụ nke bụ ọjọọ akwụọ ọgọdọbi ya mmiri mmiri ọdọbi ya nke nwa bụ Ozo Monte abazie ka ebere ebezie ka ị na-abịgozi anyị na-atọ ọ bụrụ na ya na-fight ibi ya kịta na ndị dibịa mara gị ife na-adọrọ ka before o nweghị dibịa na-agba ibi awọ we are one family and we are one umbrella and we must be united. Asị mmadụ adịkwa